Oko man, monsa. Osinambungonu, muaboko, wokembieba, onye tiri wabaroji nenya. Ọkwa Rainbow. Enwekwugo mmiri o. Bushie menya, bogoru, enweghị ibi mere mbụ, ya ete ụdị ivene. Ọmakwara na nna o bụ nkume nwoke ọma dị mma. Mbanụnụ. Mana Oko, ọ nọkwa with men. Ị mara ya na ya na-emechi onye iti m ụdị ive. Ịkọdozi m liva, ịmakwana ụmụ ebe a na-akpọ one man squad. M na-etiri ya full time. Chimegbo m o. Hei, ndị isi ikoru. Hei, taa na-enwe ewo, nwekpirodo. Hei, nweta mere m ebere wo ka m ka nọ. Ndị na-enwe mụrụ nze m ọzọ, ashị m ya mara ya na mma n'ụbọchị taa. Ọ ka bụkwa nwunye nwoke, nkume nwoke ọma dị mma na-ekwu. Ndị be anyị, ashị m ka m bụọrọ uru maka nnukwu mmemme ndị na-enwe Improvement Union na-akwado n'Abuja. O dị na-akpọtụ akpọtụ on 15th of October 2022 na Old Parade Ground, Garki, Abuja. Ụmụnne m, ọkwa ndị be anyị si na Igede igwe ha ata isi ekwu. Nwekpirodo, na-akpọ ndị na-enwe niile na ndị ife gbasara na-enwe na-adụ mma. Bikonu, bịa ka anyị kwado na ya nnukwu mmemme. Kpọtụrụ m Gasco na 08058981450 maọkwa na kpọtụrụ m ND na 08063592895. Unu ritakwa na anya ụkọ mamịrị ọnụ ọgbọ ụvụvụ. Ka m were overe na-ekere ndị niile kpọrọ m na fonu na-ekere m maka okpekere etiri m deemenu ma ndị aka akpọ m bụ na akpọ nkwa ha ọzọ na m anya gbuowo ya gazienu.